nwatakịrị anụ. Au! Ọgbakwa ọnwụ si nwatakịrị arụọ. Ọgbakwa ọnwụ na-eresi ihe a. Hey! Akwa ọnwụ eresiala. Chineke ekweli. Akwa ọnwụ eresiala. Akwa ọnwụ eresiala. Hey! Hey! Legodo anya, legodo n'anya. Hey! Legodo n'anya, lelenu. Akwa ọnwụ eresiala. Kebe nwatakịrị anụ. Otu awụla ezi. Papa. Bịa ebe ọsịsọ. Otu awụla ezi. Papa. Ka ebe ị hapụrụ akwụ nsị gị lede anya ka anyị taa n'ụtụtụ a. Ka ebe ị hapụrụ ewe gaba. Papa agara m ịfụ Emeka nwa ha lọrọ alọ ha ka m gara ịfụ. Ị gara ịfụ Emeka enyi gị nwoke na nwanne ya lụrụ alọ. Ị hapụ gawazie hapụzie akwa anyị ga-ata ata ebe a ọ na-esi gịnị ka anyị ga-ata ugbu a? Papa every time akwụ gaa na nke Emeka ha jee funye ụmụ ha na-eri ebe afọ. Papa ebu apụ akwa anytime akwụ ka m ga-atagide. Mụ bịa gaa ka ahụ ihe ụma gịnị ka a na-ata ebe ahụ? Papa ga-afụ ife ha na-eri ihe ndị bekee ọ bụla ife anyị na-eri. Mechie n'ebe ahụ. Enwere ihe ha na-eri ebe ahụ ga-aka ihe nsinachi. Makwa ihe na-eri ebe ahụ ihe nsinachi. Ihe nsinachi ka anyị na-eri ebe a. Nri niile na-eri ebe a wụ nsinachi. Nri agbapụta ejiri aka gị sie ngisi nne gị esie. Ele ka o si wee dị iche. Ele ka ga-eji were mụ ihe ndị ahụ anyị mụ na ihe mpepere na-epetere ya were na-amaka eri ihe nsinachi. Otu awụla ezi. Papa ga-afụ bịa ka ị gafe ife na-ekwu ebe a. Papa hapụ akwa abụrụ anything hapụ ya. Hey! Otu awụ n'ezi. Hey! Chineke no. Papa hapụ ife a leave this thing. Just leave Mumu not too much. Oh, leave this thing. Ịsụgbagoro m asụsụ bekee ọ bụ. Leave this thing. Papa leave this shit. Taa mechie n'ebe ahụ. Kee ụbọchị ị bidoro sụba asụsụ bekee n'ezinụlọ a. Enwegwule mgbe esi gị sụba asụsụ bekee n'ezinụlọ a. Ịchọkwa ịsụ asụsụ bekee gị ahụ. Ejikpụla ya efe ezinụlọ anyị n'ọhịa. Ịnụ ihe m na-agwa gị kịta. Ịchọ ịsụ asụsụ bekee ahụ mgbe ọ bụla iji bata n'ezinụlọ ma ịsụbara m asụsụ Igbo. Ịnụ ihe na-agwa gị anwakwụla nwa sụọ asụsụ bekee ebe ọzọ. Hey! Tia ụmụaka ugbu a. Hey!